ekene m nwoke ekene nwaanyị Igbo ekene m unu biko na o nwere ozi eji mkpa wepụta n'ụbọchị dị oke mkpa ji wepụta n'ụbọchị nke tata maka na ozi anụnwa na-akọwasị na nwoke dịcha na nke dibịa maka anyị kwuru ya mbụ ka oyi bụ sị na osimiri anaghị eli onye na fọrọ okwu idichago na nke dibịa wee pụtazie wee na-eti wee na-asị nna na-ekwe ife ọfụ na efe ọfụ gasị na ọgbọ na ọmaghị na bụ ife dị ọ n'ahụ mana Chikọkpara gụrụ n'egwu wee sị na ọgaranya soro ibie gbaa mmanụ na akwụkwọ ogbenye ihe eji ame abụrụ ọgaranya ọsịkwa ka ọ rarụ ka ọra biko na-eme ihe nwokorobịa na nwekwu ihe ọfụ na shrine mgbe ọ jee di ya biko nụ ya bụ ife bụkwa na ife mwute na ụfọdụ ndị Igbo anyị ada anọrọzi ihe ebe onye ọbụla chọọ ịkpata ego na ikem isi ebe a eje ebe isi ebe a jee ebe ekwume in the next 5 to 10 years ụmụazị ebido kpụwa alụ ihe a na-amahọ mana amahọ nọ ihe mpafa metere n'ije. Good morning. Ọmụabife sendere nọmba na Facebook. So as I can call you my own experience. Ma agba afa for security purposes. One. And secondly, mụ ada atụ ọrụ. Ada m eme ife yahu. Mụ na-eme legit business. Mana ọkwefu eze obi. Ọkwefu Dr. JCN. Ọkwefu akwa. Mmadụ taa bụ criminal. Mmadụ taa bụ ezigbo scam. Ejelu m na nke eze obi. And ife njije na nke eze obi bụ na o nwere my friend kwee m nkwa ọ na-outside the country. So kwee m ka sị m chọọ business anyị eme ka ọ send ego ka anyị mee the business. And ọ sendkwa dị ego emechara business m kwenyekwala ihe gị ebe akụ. Ọ na nche napụ ego ka nlie na nkwenyekwala ya ego ebe akụ. So ruzie ka nchetazi business ya eme ọ dị ka ọ na-anazi azụ. Amala ma gwa m return ka ọ bụrụkwa so dịka ọ na-anazi ya so nwee ife ndị a na-eme na Facebook wee kezi ka nje meetie ka nje na nke eze obi ịma ga eze obi lụọ ọrụ ka ọ metụ ya aka n'obi ka ọ send ya dị ego ka anyị mee the business mgbe ụzọ ka ọ nwere peji eze obi fụ na Facebook mkpọ dị nọmba ma ka ụmụazị ya si klonu voice eze obi mụ na ya na-ekwu ihe eche na eze obi na onwe ya ka gị na ya na-ekwu mụ ya kwụcha ọsị m na-ete mgbe obere fe m send ya 39,000 ka ego tif bikos mụ anọ m Anambra kpara ahụ masị ya na nọ Lagos so sị m send ya 39,000 ka ego tife ya eji lụọ ọrụ mbịaza ka alebe mgbafuo moto bịa nọdụkwa chekwa gbugbu oge nsendị ya dị esendezi ya ndị ego na-akpọzi na fonu na-ebiziri kọ emegidezie blọk ọnụ mma m nwetazi wee nweta ọgajik si m ji bụ ụgbọelu na nke eze obi mụrụ ọgajik kwucha mesịa nwetazie oke ọgajik sendị ya ndịrị nọmba eze obi mgbe eze obi na fonu lọkili m nweta ya ọza m kọ sendị alụm adres mgbe jebe ụgbọelu ebe ọ nọ abata m ebe afọ jobes asị m iti nwambọ ya na-akpọ Ebuka kọwalịa bikos anụmanụ eche m nọ iluo first of all eburu na ịma anụmanụ ije na ebu ụzọ gbalị ya afa na nje nọ iluo eburu ụzọ gbalị gị ya afa or something like that. No, ada agbada iji ifu ezu ada agbada afa atọ so meet Ebuka we na nche ifu ezu obi nwa sị m nọ necessary mo kede ife nchọ nkọwasịla sị na my friend oke osko m kwa ife nchọ bụ ka emetara n'obi ko lizie dị ego ka ịmako eme ka eme the business ọsị na ife ejiri ọsị na ife alụ mba awele na ife ejiri ụdị ọrụ bụ 300,000 sị na mụ ejiri 300,000 na mụ ejiri ụdị ego a na mụ ejiri 300,000 ọsị m ego one ka nji nsị anọ 100,000 ọsị m nweta 200 nsị na m ejiri ụdị ego a na ife nji bụ 100,000 ọsị m eji kịta m weta kịta nsị na m ejikwa m ATM ebe a nsị ya na mụ ejilie because elute m ebe afọ ebe 2 or 3 nsị ya na m ejilie ọsọ na nje ATM na fa nwe ndị POS ka eje withdraw dị ego ka eme efe na ka alụ ọrụ m ọrụ nsị ya na m sị na m ejilie na mma na bịa echi fe njizi ka nna abịa echi bụ ka m chee ya eche on the second so na lute nsị na 100,000 bụ ọbụla ego na mma na m nke a nchecha ha sị ka m lụọ ya ka m tụọ lụọ ka m lụọ ya so lụọ na Sunday bụ ejere efe on Saturday evening lụọ na Sunday morning mgba moto jebe ebe afọ withdraw 120,000 ATM ebe afọ nyefe 100 mana nwantị ịbata were ebe afọ efu ndị mmadụ eju anọdụ na-esu ọgwụ n'ikwe na-esu ọgwụ n'ikwe si ekwenye ụgwọ enye ya ọgwụ esugide ọgwụ ọkwa deti na-emelụcha ha arụ n'aka sef ike gwu ya iji eso nwe boys nọcha ebe afọ ịkwụ ọfa 5,000 fere ya aka sutọpụ ọgwụ nke gị nye ya dị 100,000
ọsị nweta 20,000 ka etilu m ọdịkọs ka etilu m mbe ka onwe fọs ka o tilu m nsa m ejilo 20,000 sị m ka m ji ATM je weta nsa m ejila ego oke nsị a ka m ji ATM je weta mụ ala ọkụọ ọp o megide na okpere m ogwu nke m n'igwe nsubie na skata ife a mecha chọọ somebody kwụọ ya 5,000 na elu m aka ha sitọpụ the tin eri nne nọ na-esu the tin o esutọpụ ya obere awele bụ na mpi ka ị na-eti ya nnukwu awele onwe nke dị ka obere efere ma nke dị ka pọs isucha nke ya nnọọ ọ dipendị nke ha si ịlụọ isucha nnọọ eti ya n'ife na adọbịa na-echezi ezobi pụta ejegote ofu ebunu egote ofu ram ebepịa onu agbasa ewelori ọbụla dara gbasasịa n'ọgwụ niile alụ agbasasị ya adọba ezobetazi ife dị ka ịmụrụ si na-eji akpọ mkpọ na adọbasịzi afa ncha obenacha inkanteshọn sọ eme ọtụ ife were ife dị ka ịmago ife a disi ntụ eji eme mkpọ naanị ọgbali ya secha ife nnọọ ya ese na dị ọgwụ ọmụe ya ọkụ onwuo ọkụ so onwuo ọkụ na-anọdụzi ya na-echekwazi apụtazasị na ịmalụ ọgwụ nke gị bịa iwelụzi ya na laịn ya ọpụ kwụọ na laịn ezobazia n'ime o nwere n'ime rum ebe ọ ya n'ọnọzi na na-abata ofu ịbata ọjọọ ya fa ya ọgwa ya fa ya onwe ife dịka desin onwe ife dịka ma kpie efele ọsọ mbe n'ime efele afọ ọkpọ afa ya ọyọ ịmago ọgba afa ya ocheke ọjụọ ole ka ọ na olele ọkụọ ya ọ bụ na ọgwụ ile ọsị na ole ọ bụ na olele ọsị na olelọ gị gaba ife akụ emere ole ka ọ na olelọ ọkụọ ya ọsị na ọgwụ ile ọ bụ na olele ọsị gị gaba gị chalụ ka amalife mee na ọgwụ ya elelọ o megide ife onye m na-emecha o mechazie ya ọsị ọpụtara asị ndị ịma na ọgwụ ya elelọ gị nọdụ ndị nke fanaba mana ka m na-alụzi n'abalị ebe a because what you do happen the kind of person na dị very observant and then with discerning spirit so n'ebe a na-awọchị ife na-eme ebe a na-awọchị ife na-eme ebe a n'ekwuru obi m na ife ndị a na-eme ebe a bụ scam efe na-ekwuru obi m na ife ndị a na-emeghi ya bụ scam nwa nga anyị nọdụ bịakwa ịlụ ọrụ ime ọ dịgaghị ejiwo na nke akwa bịakwa ebe afọ odo na agaghị abụrụ ọzọ ọrụ ka ọ bịarụ na nke ezo gaghị dị ka oju ọzọ ego o tiri eti sef ọjọọ bịa ma abụ n'ọzọ sọ bịa nye aka onwe ife achọrọ ya so m na-akpazi nkata dịgaghị na-agwa m sị m na ife na mwọchị ife na ife na anọ ncha ka ị na-echa ndị mmadụ nọ skam m na dịgaghị na diskọs nwa gị elu nọkwa ebe afọ dịga na-abịago lụọ nke ezi asị ya na ọgwụ ya le oluzete na nlọ nachata nke ebe so dịga nachata nke ịbụọ asị dịga elu na ọgwụ ya ajụgo oyi ya weta ego ka alụ ọrụ ya ọlụ ọzọ nwa mmanụ sikwa Lagos bịa spend 700,000 ọ nachi ya onwere ife ọ na-afọ dị ma nachi ya ta ezobisi ya na ọgwụ ya ajụgo oyi ya ji ewetazi ego ka agwọọli oke ibobo ọgwọchi oke ibobo na ọnyafe ife dị iche ịma nje na-etinye ngudiri ego indirectly ndị agwa this man ịmago indirectly na-apịa ezi man na ife a na-alụ ebe ha bụ scam kanama nwere ọnụ ya gụọ ezi ọnụ but this man mfu na this man hope ye niile dị ebe eze obi nọ o believe na eze obi ya solve problem ya megidezi nze ka ọ yala ebe na ọmụ abụ obstacle mgbazi ha dị manụ nkịtị so ilu ebe afọ boys eju na awọ yale ụmụazị ya na-atụ ọlụ ilu ebe afọ fe eju na awọ yale fapọ feje na ilu alụsị eze obi kpe ekpele gọfọ mee nke ahụ fa na awọ ya filie fa boys a nchebe alalụ 2 weeks file n'ozobi bụ ejecha agwụ na ezobi lụọ ọrụ ya ọrụ n'ọnwa na iso ahụ ọ ife notice n'abalị ya nya ndị a 100,000 ezobi na-aba bie ego ezobi bụ n'aka ebe a lụ 3 million naira oke ọ bụ physical cash ọzọ otu ihe dị ya na-akpa sefotos tụpụlie na-aba n'ime ife na-ekwu n'ime obi m hai dịka na 100,000 dịkwa ndị ego ebu aba n'ime so this guy na-emeke serious money in that place na-eticha ndị mmadụ most of the people ọ lụrụ ọrụ nke na-aga aga scam ka fa na-alụ ebe a so ụtụtụ monde ka ọzọ otu monde sit at home fa na-asị m nọrọ otu monde asịrị asị soklọk m nwa hapụgo baa moto n'abalị ụwa m fe na ife na-eme ebe afọ bụ pure scam ori ka ndị a na-eme fere ndago so many boys useless onwe nke na ebe a lechakọlụ shop ya shop bụ lechakọ ife na onwe na shop na Alaba lechakọlụ everything
bịa lụọ ọrụ na nke ezo ya ọlụ agalọ fere nda go so many boys useless ma odu mmiri ka nshọkụzi anyị after ka m mechara this thing mago short wepụzi obi because o nwego nchi itinye na business so nọkata nọ one of my friend ma mụ ya na-akpakwa na phone nọ just nọkata kpọcha one of my friend na phone nọ si ha gaghị na afọ anekwa nna na-eniri m ego mmeji mee na-enye ego mmeji support wee mee wee tinye na my business the guy jụọ m ego one nsị anụ otu million naira ọsị m na obele ego ka ọ bụ ọsị m na obele ego ka ọ bụ nche na ife ego ọsị mkpọ ya na mgbede ọsị nke ka m na-esi kwụ the money nsị na mbe business gaba na mma akwụ ya the money nche na ife ego ọsị m bịa bie abịa mbie mụ na ekwucha were 1 million naira nye m cash sim nyezi ya account number nye account number ruo na mgbede transfer alum the remaining cash or transfer alum the remaining money mana ịmago ọ bụ ife mbụ ewu na-asị ka nje Thanksgiving na nke ezobi n'ọlụ ezobi lọrọ mgbe ife gaa mana ọ bụla ya ga ife just pure grace that thing bụ just pure grace so na-achịkọwa m na ọmụ God's time is the best ife a na-afụgharị bụ rubbish ndị a na-eticha ndị mmadụ God's time is the best onwere ife ga-akwefe onwere ife dịka ọgwụ ego ife ndị a na-eme ndị a na-eticha people nke a mee ya ma n'anya nke abụọ nke na mmadụ kọrọ m na eji ya mụfụ ife a na-eme ebe a bụ ori scam kedu esi bịa afụ dibịa ịma mgba afa isi onye ajọs na jee lụọ ọlụ ọlụchazi ọlụ ịgba afa and afọ ezobi bụ afọ elili so ọgbagide dị afa maybe datin ụlọ igwu ọmebe na datin ụlọ eme gị expire sị na ọ da agbazi afa dị ka agwụ gị bịazi echi ebe ịrụọla ama mgbalị ya afa nọdụ na ịkọta alpapa sị geje lụọ oke igbo bụ geje jụọ awele geje lụọ de mospi si ifu gị so my own not just 100,000 can spend gbafuo 100,000 can spend gbafuo mana people okewe one girl alụchala ọlụ the girl bịa sị ya na nke ya glass the girl ajọrọ ya the girl asị gị enwe ote ka ọ jee lụọ ọlụ mmiri nọ ndị mmiri na-enye nso na ya na ọlụ ya agalụ na jee weta 60,000 ka ọ lụọ ọlụ mmiri the girl si na onwezi 1 naira na akaụntụ ka ebe esi weta ego eji lụọ ọlụ mmiri so fa na-ere nda boys useless so m na ndị be anyị amụrụ ife ndị be anyị amụrụ akọ ndị a na-ere nda boys useless. Eji m n'aka ọ na-afụcha anya vidio biko nye na ya aka share this video like it na-enecha the video like ya drop your comment na the comment section igbe notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tile vidio ofu na-efele mba ụwa nke anụ nwaanyị nọ na ya biko nụ bụ ndị ọma mụrụ nze mmụọ ọzọ ka anyị nwee nụ mgbe ọzọ.